They say that the Fulani herdsmen wey they call Miyetti abi Miyetti abi Miyetti they say these people no don't carry come again no. They don't tell Nigeria army and Nigerian government say make them make sure say they release not be release sef. They say make they go arrest am again sef. They say make they arrest Igboho again. Why? Because he thought say he go make sure say all the whole Fulanis wey dey inside their bush, the Baba people, say all of them go leave their bush. As Igboho come make this statement wey even come talk say make they release N0w. Say na the same thing wey N0w dey fight, na in dey fight. Why they go hold N0w say make they leave politics? Remember say we don't bring the video, but one use am tell you wetin dey go on now as we dey happen. Now they say that Miyetti don't tell Nigeria government say make they make sure say they rearrest again Igboho. Or why? Because Igboho say make they come out for inside their bush. My people, the question why they ask, who is Miyetti? Cow rearer association abi where they rear cow to they give Nigeria, and they watch this is what I talk now. They go bring out money where they say for the same cow where they buy, they buy. They go make sure say this on the Igboho now they arrest them again. Just they watch. Only thing wey fit stop this thing because that Bola Ahmed Tinubu are Yoruba. If he no support them, but if we say that their people dey there, as him talk this thing, no go reach 1 week, 1 month, he go hear say they don't arrest Igboho again. But however, I'm going to play you this video, but before we watch the video, welcome back to Balabas Gist. If today na the first time wey they come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, they bring you updates back to back as it dey hot. My people, let's quickly jump into the matter, but make sure say you share this video. As you don't know, we say that Miyetti now don't come outside. Make sure say make sure say they arrest Igboho. But no before there, I no finish for there. But Nigeria army don't come now, come talk say they want to work with Igboho to make sure say all these bandits wey dey inside bush, say they carry them comot for inside bush. But if Igboho go do am with him own men, he say he don't become unconstitutional. See that grammar. That means Igboho must make sure say he follow Nigeria army go there with him boys, so that now after every they will come catch all him boys. These people too get sense. But however, our brother wey they call Nosokwa don't come outside, come blast these people, tell us say they must release mass in Nnamdi. But remember say we update you people before concerning the lady where they carry go dump for inside one collar for where they say right now, see they happen, say the person will do that thing, they don't even see him. So let's play you this video, may you watch, and before we come back, come continue. Please watch the video from beginning to end. Ade mana batakwa m gozo nwanne m nwa Igbo nwa afọ Igbo nwa mushiri ike n'ala Igbo n'oge ihe omume anyị chiba n'ọzọ na-abịara gị naanị n'ọgbozi social media nọ nso nkwa Ọchịwọ nọ nso nkwa News Express nọ nso nkwa YouTube. Ana m asị gị ụbọchị tata bụ Saturday abalị 2 nke ọnwa 3 afọ 2024 gara anyị niile siriri werere. Arre mana ụtụtụ taa ka anyị kene godi Igboho na Showore maka ịkpọku Tinubu ka ọ tọhapụ Nnamdi. Ihe a na-akpọ comradeship, ọya ka a na-akpọ comradeship. Comradeship bụ mgbe onye na-eme ife na-eme tawala afụfụ, mgbe onye na-eme ife na-eme na-agabigo ofe ife maọbụ nke ọzọ ịpụta kwadie sibikonu. Onye a na-eme ihe ọkwa n'ihe anyị na-eme ka ọ na-eme, ọkwa n'ihe anyị melụ ka o melụ. Maka na Igboho kwurie. Igboho sịrị na ihe Nnamdi mere ka o mere. Nnamdi na-achọ nwere onwe Biafra, nyanwa bụ Igboho na-achọ nwere onwe ndị Yoruba. And na ya achọwazi nwere onwe ndị Yoruba n'ụzọ ziri ezi, onweghị mgbe ọ sị na ọma nchọzi nwere onwe ndị Yoruba. So, o ji kpọkọ ọchịchị etiti si ha, tọhapụnụ Nnamdi. Tohapono Nnamdi. Let him go back to his family. Let him go back to his tribe.
Let him go back to his people. Not Allah. Ihe awo onye anwụchiri n'ụzọ na-ezighị ezi from Kenya. Nwụrụ ya ka nwoke, tọlata ya ka nwoke, tọlata ya na Nigeria kamgbe ahụ ruo taa. Ya na-agabiga ihe dị egwu n'aka ndị DSS. So Sunday Igboho wụkwa a freedom fighter n'onwe ya, bụkwa onye emechara tụọ mkpọrọ na Benin Republic, mechaa tọhapụ ya si ala na aka ya dị ọcha. O kwuole si ọchịchị Nigeria, onye isi ala Ahmed Bola Tinubu tọhapụ Nnamdi Kanu maka na ọ wee freedom fighter. Internationally, you don't even imprison a freedom fighter because ihe ha na-eme nọ n'iwu. Na mmadụ si tọhapụ ụmụnne ha, tọhapụ ụmụnne anyị ka anyị laa, na ya chọọ nọ n'Egypt. We want to go back to our father's land. Hapụ anyị aka, onwe ihe ọjọọ. So achọrọ m ikele Sunday Igboho, kelekwe Showerekwa onye na onwe ya kwukwurenu that of federal government should release Nnamdi Kanu. That Nnamdi Kanu did nothing. Nnamdi Kanu was only fighting for the betterment of his people, only looking for the emancipation of his people, for the freedom of his people, which is not a crime. Because all the enshrined in the international community law. You know, but in Nigeria, once you begin to talk to government and criticize government, they will turn it around. Boge bubo, hage jaka haderegi statement. Na Nigeria, they will use their hand. Idecha statement na Nigeria. Haga dokashi statement idre. Wera aka ha deregi statement boge bubo neluye. Even when you are writing your own statement, ajuju ha gana ajugi gana one implicating ajuju. And if you say you are not going to write this one, you are not going to answer it. Then my friend answer it. You know, you get a statement like this. I say, okay, here, what did you mean by here? Or you add. The gonna add nigga con nag. You know, get a can add. You know, a serious problem. You cannot tell me to write what I don't want in my own statement. You can never tell me to write what I don't want in my own statement. Now, statement has I should write that I know of IPOB, that I know of ESN. Share what? No, look at him. Then how money should the IPOB, more now money should the ESN. All that I know when I'm IPOB. Come when you ESN. They will implicate you if you are not careful and not wise. They will implicate you. Even with Inkide, Hana Bagi de Degine, Hana Jugaju, or Tagishuaga Jugi de Buomegu. I hear security agency when Nigeria, that is what they are good at. Manipulation. They will so manipulate you if you are not wise. My friend, I'm not writing this thing. What is it? What is it? Because I was saying now you will write it oh. You will say write what? Write what? Are you facing me? You want to force me? You want to force me to write what I don't want to write? No, let me don't know. I don't know my guy. No, look my like I should Oga, calm down, oh, calm down. This way, sir, you cannot do me anything. As far as I didn't commit any offense. Yeah, same statement. So this is the kind of thing people see and go in the hand and pass through the hands of the security agents in Nigeria. It's a shame. It's a shame. Here we in Dutch with the government with the you did manipulative statement. I say there. I write that. Go agabazini him getting a statement. And one of those people and force Mayaka na their statement in our mahishin or there. Say her that in fact I will not write this thing until my lawyer comes. Check it out. See, I will not write. Call your lawyer. Your lawyer must be there when you are writing your statement. You know, let police not tell you what to write in a statement. When it comes to writing statement.
So obro na iwu somebody on a bigger police station asigi ngwa de statement asigi ngwa na-ekwu ka anyị na-ederugu na-ekwu ka anyị na-ederugu nwune ka ị na-amaghị ede marakwa agụ ka ị na-amaghị ede marakwa agụ. Very important. So I want to thank Sunday Igboho again and Showore again for demanding the release of Maazị Nnamdi Kanu Ọhamadike ndị Igbo. Njinji jikweru n'Ụmụahịa. Njinji jiri n'Ụmụahịa ebe otu nwoke dị afọ 70. Nwoke awụ onye Eziama Lọkpụ Ukwu ụmụnnochi steeti Abia bụ onye na-erighị nri ya n'ụtụtụ pụọ. You know, so ka ọ na-erighị nri ya n'ụtụtụ ahụ pụọ na-alọtazi ka ọ gachara ọrụ batazie ya ọrụ na nwa ya nwoke eriela the food. Iwe wee the man ya were egbe nta ya gbagbuo nwa ya. You know, nwa ya dị 27 years, the man dị 70 years. Nwatakịrị ozu nwatakịrị adọrọ because of gịnị? Because of ihe oriri. I nwere ike na-asị, hey, because of ihe oriri, because of it. Nwanne, you don't know whether that man oriri nri a day after, you know, a day before. Imam oriri nri a day before. Ihe eme. Nwere ike ya uru nri ahụ nke ọ ga-eri for the whole day, buokwe ya echi. But in all a cogent reason to take away life you cannot give, a life you cannot create, you know. So the man is cooling his heels and police custody called Ubua. Adema, o nwere njinji jiri n'Owerri, nwere mgbe anyị kwuru okwu ozu nwa agbọghọ bịa patara na Madumere Street na Gota na Madumere Street n'Owerri here. Achọpụtala na onye gburu that girl wee enyi ya nwoke. Enyi ya nwoke ahụkwa na onye vigilante. Ahịa ahụ Chinenye nwa na-eri. Onye vigilante, ụmụọdụ vigilante group member. Ịghọtala ihe ewe enyi ya nwaanyị. Enyi ya nwaanyị ahụ chi enye nwa nnọdụa. Ọwụ yara ihe ya na enyi ya nwaanyị mege ya egbuo ya buru ozu eshi n'ụlọ ya bịa sịga ya na Gota na Madumere Street. While obi na number 43 Christ Church Road Owerri. Ịhụna ya, otu oshishi na Christ Church buru ozu bufete na Madumere. And o nwere onye vigilante ọzọ hụkwara ya. You know, so all we hear mere jijidi now. You know, so and when things like this happen, enwechara ndị na-ama ihe mere no but ha gba nkịtị because of onye gị ka egburu. You know, so we thank God that the police in Imo State has caught up with this murderer, alleged murderer, until court has seen onye egburu mmadụ. Ọ dị ma njiji wee jikwe n'Ọshụn. Ebe assistant pastor ahụ ya bụ Lekon Ogundipe. Lere senior pastor ya bụ Pastor Maurice Fedaha nke Celestial Church of Christ Grace of Comfort Parish Omitoto Ile-Ife Ọshụn gbuo ye. Just misunderstanding ntakịrị. Assistant pastor egbuo senior pastor gbuchaa ya mụọ ya ọkụ n'ime church or outside the church n'ime church. At times again ajụ these people kpọrọ onwe ha men of God and this thing and the pastors. Kedu ihe ha na-akụziri mụ na gị abụ na-awụhụ pastors and men of God? Kedu ihe ha na-akụziri mụ na gị abụ na-enweghị ode ka anyị shiri nwee ọzụzụ ihe gbasara church leadership, ihe gbasara whatever, Bible and Bible school ụmụnne. But yet a whole lot of things are happening. A man of God do na-ewe iwe ọkụ. A man of God ga-anọ n'altar na-asị gị iwe ọkụ adịrọ mma, ekwere ka iwe gị wegide gị ochie ejikpodo gị n'iwe gị. This is that man of God iwe ọkụ nke ada akpa ya aka. Man of God ga-asị gị don't beat your wife, don't beat your woman. Onye ọbụla bitere is this is that. But that same man of God na-akụ nwaanyị ya ihe. Man of God ga-asị gị onye ọbụla nwoke ga nwaanyị ọzọ ime ne arụ, ime ne nta, ime n'ime ọzọ. Pastors na-aga nwaanyị onye ọzọ na chọọchị. So all these things you personal belief relationship begin at Chineke. It's not about relationship begin a pastor. No. It's about your relationship with your God. Very, very important. So you know Agala Church, elezela that pastor anya, elezela father anya, elezela that evangelist, that prophetess anya as your role model. Onye gane elanya as your role model wonye Chileke, Jesus Christ of Nazareth. Onye gane elanya. Have a very strong, cordial, sweet relationship with your God. Very, very important. Welcome to Akariega Church. Finally, before anya piakota ya, odima njinjiri na foto ebe 300 level student imsu baralogo gawa foto
My God. Francis Marvelous, they are 21 years. Baralogo gawa Leonye final year ihe na foto. Wokwa member of N0w na foto. Nyani yenwe argument. Yari ihe paga ihe butere the argument anya mabe. I no gonna court, rival court, this and that, but police didn't put it out there as rival court or whatever. Here police got an argument between one school imsu na one foto N0w. Yamere mama buwe the boy and one na foto kai hamere. We had various stories here. Call to she imsu. Jiri no na power bike crash na bike. Wa ujo na foto. Here akokai korako. But police did not capture that area. Ma Bruno onere. Finally, I want to buru mpea. Nkabera no mahia. Bu mpea gori ampura anya the left eye. Ko jiri egwo ogwo ego me ritual. But aka gori ago. Ndị mmadụ wee nwuchie ye. Nkamere kpọmkwem no mahia. Na Amazukwu Ụmụahịa North nke steeti Abia. Chinalụ Ogbonna dị afọ 27 gburu mpaya Maduka Ogbonna. Ụrụ mkpụrụ anya ya the left eye ka o jiri egwu ọgwụ ego. Amaghị m onye na-ebinye ụmụaka uche. Amaghị m onye na-enye ụmụaka uche na a na-eji mmadụ agwa ọgwụ ego. Amaghị m onye na-ebunye ha ụdịrị uche. Onye a na-asị gị weta mmadụ ka ejiri egwu ọrụ ya ọgwụ ego. Gaa n'ụlọ ya kpakara. Dibia ndo ọgwụ ego ọ na-atọ ha ụtọ. But dibia na-asị gị weta mmadụ ka agwọrọ gị ọgwụ ego. Dibia ahụ ụbịam jie. Ụbịam. Before mmadụ asị gị weta mmadụ ka ọ gwọrọ gị ị ga-ebu ụzọ legodi ni ele family ele background ele n'otu ụlọ ọrụ ele ihe ọkwụ ụra ele moto ọgbaganụ. But at the end of the day they keep deceiving young men. Na agwọrọ gị ọgwụ ego, you cannot work hard. That is the problem we are having in Southeast. Ọtụtụ ụmụ okorobịa anyị achọghị ịmụ aka ọrụ, which is very, very bad. Which is very, very bad. Ọtụtụ ụmụ okorobịa anyị achọghị ịmụ aka ọrụ. Ị mara zinc a na-akụzi akụ na ụlọ ndị a na-arụgasị n'ala Igbo na ọwụzi ndị Igbo na-akụzi that zinc. Few of ndị Igbo bụ ndị ka na-akụzi nke a. Ụmụ dis aluminium ọma ndị a na ụmụ ihe a ụmụ dis ụmụ tushed zinc. Tushed ka na-akpọ exclusive zinc nda. Ị mara ndị na-aka ya bụ ndị Togo, ndị Ghana, ndị Yoruba. Ka ihe na gị mebigodi gị kpọọ ndị plumber ma ọ kpọọ ndị dis and kpọọ ndị dat. Ndị ga-abịa nga ndị Yoruba. Ụmụafọ Igbo achọghịzị ịmụ aka ọrụ, and it's a problem. It's a big problem. Here another thing, the governors of the Southeast and of course the elders of the Southeast and ndị okenye ala Igbo ga-eleba anya. Ọ dị ebe aka anyị na-apịkọta kpamkpam bụ ihe omume anyị cheba n'ọzọ dị alụgo kpọmkwem n'ọgba ozi social media nọ nso nkwa YouTube nakwa Instagram. Ka chi m na-efe gọjibụọla m nnọọ ka ụbọchị taa gara anyị niile siriri werere. Yeah, my wonderful people, welcome back. As you don't watch that video, please share this video. No Igbo tosa the video. Anytime when you come across our video, because tosa, make sure say you follow us for TikTok and they subscribe for our YouTube channel. Very, very important. They follow our Facebook page, for Twitter, where they call us. We did there, anywhere where they find us. So Instagram, we did there. Anywhere where you like, go there, go follow us. Okay, my people, Shebi, you don't hear them. So we don't talk am before. There's not too much talk to talk concerning this video. Our brother don't talk everything here. So may Nigeria government release Mazi Nnamdi immediately, because if this rain where they wait may follow, if you fall you go beat everybody and it no go good. As soon as they see amo and they get the information, say go on, don't tell the Igbos, maybe they forgive them because of the war when carry can give them. Because the better say the man don't they near like say one go buy you as he come outside now come they talk this thing. So he left on the Igbo to decide what thing they go do. My people, share this video. Thank you so much for watching.